Nganga negede, nganga negede. It's Abama on the beat. Nganga negede, nganga negede. Ebonyi State. Ọgbọ́n na food. Wọ́n ara ayé ní ìgbẹ́. Ṣé ìgbà máa ṣe? Ọkwa ka anyị jere n'ihe Ọkwa anyị ọkwa mgbe ebe ahụ. Onye mezoro nna ya. Ndị ji ahụ ji aga eme eme na.
Southeast Traditional Rulers Council. Opa Mushana, you know, no, you would lie in a sort of on. I get it, Chive. What you would do, you can't know one. No, I mean, I don't know. Okay, I don't know. Did you make it in here? It will be in that one. Whatever over here, didn't promote an absent. Ine for Nabia. Ine for so I can't take Benabia, so you can imagine Nabia. I should don't back out. Do to me a Monday like Nabia, they bring it, but I say, Cadani, I will not know into table under. No, no, I will not shinake. Gany back the Peter Ben Macajoho. You can have not made you eat from one Canadian sugar. There's a day, but my modules are the way. They no can lie in I can't walk with you, no blanket. You could never leave for a thing when the Bashang in the bed. I cannot find it. I don't know why I'm more wine. You could I and undercover. Okay, do a buy and this line and so I just scratch for you. Is it a way? Yeah, that's good. And by all this will be better. Otherwise, come the book at the go to Shai. My bed is I mean, now you first chairman in the council of Chambers. More of grandparents so get that. I get cheered by any other. I should get you or down. I'm the crack of money to die. What the good man, not anywhere, my league. But I want to be an able to food. I'm a mother of course. Oh, but I go down. I said, we go out the course. Pardon me, Paradoa. We are the Yetiana Permaship, we are the Canadian. And then they got open up with it. Nobody get you job. You do. I don't got to go. In a time, the king and the get up on community. That's all. You got them. Like an eagle. Anything I own. I had it. I can't not probably the bishop. You should be the bishop. Get up there. Those who are not a little bit of most things. I don't know whatever. There's a good one. I was not going to
Thank you, Majesty. Thank you. No problem. Never would watch out about what I saw no dead. No. Babu makego bumijala. Babu kwa makego mashinu mwego na. Ima kwa mapa ega nenye kwa riski neteke ngu. Seo kwa mahopo hii ego mwiki gote. Ega ni ego te. Waliya na kwa ima kwa hii mwiki megula kwa nae. Kwa nae na Leo nani mwaga hii bana hapa. Osi mwenye ni sisi ndio kwa hapo wanyo na bata. Nina chibe. Kuweza dikewa. Makana umeelewa kani wewe bolonda. Ugo bishi. Ima no bishi ne bene tu. Manu umeelewa kinyaba hapo. Mabaya bishi. Akama be gaforo ezunu no ni. Chekobe ndonke. Walumbu ngenye. Tuko chingege chineke keme igedoru numero funa hajizo iyo nyo kwene iye kachamba
ihe ọbụla na-eme bụ mmadụ ibe gị n'anya ịma ọ bụ ihe mmadụ meriri na ama abalị onye ọ mụrụ gị oge ọmụme ya dị ọgwụ emepụta gị ọ nwere ndị nwere ike isi gaa n'ime ọgwụ dị gaa n'ekele anyị na-adịbụkwa m na ndị ụgwọ ole gbọgwụrụ bido n'eke obi ga na-eme mana akwụkwọ uru ọzọkwa anyị ebidola ọnwa akwụkwọ ndị nkuzi na Senate Speaker House of Assembly local government chairman of the Congo over to Magana may well say over we hold them on and it would be a good portion of it. And we met it go. And on I go to the man and journey. And the number of people man say what you get, no thing I call the range of making it all get to put that It's Abama on the beat. Everybody please, go your right together. Magnet and no branch, you are how you work for my son of no, the furniture. People can go to the work of people. Of a Kamogo, or people who call it people like a even no, you no problem. Family
ihe dị mma ka a na-ego mgbe m batara ebe a ma bụ ihe sade mgbe ihe nwa m nwoke na-eme ya na-atụnyere anyị n'ihe na anyị na-ahụ a mgbe mmadụ dị aka bụ ya onye ihe omume ya na-adị mma onye na-eme ka aṅụrị dị ọrụ ndị ya na ya nọ biko ya masị ihe ahụ ọ na-eme enwere ụlọ ọ na-erite iche ọkwana ọrụ ya kwuru mmadụ ibe n'anya mgbe na-achịrị ọ ga-adụra mma ọ ga-adụra mma n'oge dụra mma na akwọ dụra mma na eke maka na ihe dị mma ka ya na-ekpe ekpere enye ọ bụ eziokwu na m chiri eze dike ọ bụ bụrụ ka m aka abịa chie mana ndị ihe na-adịrọ mma na-adịrọ mma dịwere akwụkwọ dịgide anyị na ama chi ya na onwe ya wee jee n'ebe okwu na agara ọnụ si na a ga-echi ya n'isi ga-echi ebe ndị be ga-anọ n'ebe na-eche ya na-eje na n'ike bụ onye isi ndị nnukwu ya n'ebe ma ya chịrịzere ya nata n'ụlọ ya na nwunye ya bụ o wee bịa ya na ndị igwe na nkanụla anyị ezuru ukwu anyị kpuchie ya udowere anyị ihe oriri anyị na-enye ọba anyị natawa ndị na o ji dowere anyị na be anyị anyị na-enye ka o ji dowere n'ebe a onye ọbụla na-eme ka ihe dọrọ mgbe ọ ga-adụra mma onye Chineke nyere ihe ka o were eleta ụmụnne ya o were eleta ọ ga-adụra mma nwanne nwoke ọma aka gị n'aka akpa a ga-aga ọrụ ka eji eji ụgwọ onye si na ịma anọ ya ma ama anọ maka na ebe onye si ya anọ onye kwụrụ m ụgwọ ya ọnya ọ ga-ebu ụzọ wee nakpụ anyị nwa bụ bịara ebe a anyị na-abịa bịa iri bụ maka igosi ịhụnanya dị n'etiti anyị na nwanne anyị nwoke ụbọchị ọjọọ akịta agba anyị na nwa mmasị mụkwụ ya kelee iwu na ebiju afọ m ọ bụkwa obere ike nke esi eri mana ihe ọ dị n'ime ya ihe dị mma ka a ga-eri ọ ga-adịrị ya mma ọ ga-adịrị ezinụlọ mma ọ ga-adịrị ekele niile mma ndị nyere Chineke bụ mmadụ ọ ga-adịrị ya mma anyị ga-atụ ọjọọ akịta ọdụ ụmụ nwaanyị dị pụrụ anya n'ebe anyị nọ oge ji wee bụrụ mgbe ọ na-eri ihe dị mma ka a na-eri nke a bụ ekpere na anya anyị n'aha anyị igwe atakwu ekpeburu ekpere ọjị nyọmji ka iwe ọjị ka anyị tawa ọjị ọkwa ya Iko kwa ni igwe igwe ye kenege kano ai kane kene ndi wata no bukita wende kuje padi kamwe oyende wende kuje kuchwe ai so yo bela no o do furniture ai na meka I wata onye ọbụla nwere ihe ọ ga-ekwu ọ bụrụ kịta jidebe n'okwu na ka anyị mee ihe anyị daalụ daalụ biko onye na-aga kwuo na igwe ndị be anyị daalụ ọ nwere nwoke be anyị sịrị na ya amaghị onyinye nkwụ mana ọ gbalụtakwa n'ala na-enye aka ike ama ọkụkọ ji mana ebutakwa ya na-aka na-ede na-enweka ike ewu na ejebe emenya bụ ihe abịala enu nwa bụ ihe nna m metere m onwe onye egede na-amaghị mgbe ibetibe ndụ ndụ nọ na-eke ọba nọ na-ege aka ọba
ihe iri naanị ise ọ bụ ji na-akọta ji amaghị ụmụ na na-eri gari n'ọbụ ka mgbe asị na ji na-evu ọya shuga mana ibetibe na iberi ji chere onwe ihe ọ dị bụ 180 ọkọlụ ha ka uri ya ewu oji ụmụnne m na anyị abịata na-edebe awanya bụ ji anyị akarị ji ike ọpụta n'ime anyị gbagote n'elu igwe anyị wee karị ike wee wepụta biko nke nwaanyị nọ ọ kwụrụ anaghị aka na onye karịrị kera ajọ ndị igwe nwe ndị ebe ọtọ nwa nke ji ndị aka m ka aka nwatakịrị maka na aghọtatago m ji nwa n'ọbara aka mana ha jikwa mmụrụ tụkwasịrị ha aka ka e were ụwa anya a na-emetete n'oge ozi ha ziri m ọbamana ego ndị igwe nwe unu chukwa ndị ahụrụ ka a mara akwa ji na-anọ ya mara m unu chukwa m weta aka m na-eweta unu chukwa m wetara aka m na-ewetara so igwe otetu igwe eseni n'ike enyi na-ata ebe ọha mere ihe ezite mgbe ikiri iru ọ bụ ụta bibi na ọzọbalị sochi mmadụ na ochewa so ebiko ya ga nke mma na-aka ma aja abata nwugoro nwa na-awa gị nweta awa anya biya bịa eyo so na-ekede nsọkọrọ ochere nwata eyo so biko na ya bụ chi n'oge ekwe ọ bụ ya bụ ya ga-ekwu anyị na ọka ji mmadụ n'aka anaghị edebe aka Chineke nna Chineke ọkpara abụ nwatakịrị na-akọ aka n'akwụ n'akwụ ihe m na-arịọ gị na na-egede nwebe udo na ịhụnanya na agamnihu anyị ji ka ha dị ndụ ike eji nka ndị ọbụla ebe ndị bịara abịa bịara ileta ihe anyị na-eme ụkwụ unu ji bịa dị ka aka ọhụrụ ji ka ụkwụ unu ji n'aka ọrụ dị ka aka ọhụrụ ji bịa Chineke nnabarịta ka igotere anyị gaa ihe onye rite ndụ rite amamihe rite ịhụnanya site n'afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị Ogogo for the one of Enugu State. I can achieve it. Who will you let the nigga one of Enugu State? I should tell them. No. Hello. Can we get the double? The blood river, no? I promise. I will get good. I will get good. My name was on I can't get I should go for I don't American man. I should go for I agree. In a pioneer for the Timbers, I can't pass now, but I'm going to come in. It goes in the Israel Ghana. What you want from Mama? I said, no. Who would have to come to your friends? All the woman about the year. Came a Batobia, on a bell of Bia, Abatobia. I get a trouble. And the bed. We as a one of Enugu State. Odozi of the one of Enugu State. Agumechi the one of Enugu. His Royal Majesty Igwe Julius Nnaji. Those were three of the ancient kingdom. Nikuguli.
His Royal Majesty Igwe Ochinawata Greg, the grand patron of the Igwe Zirelu State. All protocol duly observed. These are leaders from 14 different communities of this area. In our midst, you will find the people of Oshiek Asian Kingdom, Oshiek clan. In our midst, you will find the people of Ojebogene clan. In our midst, you will find the people of Ezedike clan. In our midst, you will find the people of Ugunye clan. I need all the President General with the Secretaries General of all the 14 communities, both current and past PGs and Secretary Generals, Jukolaka, because of the magnanimity of the large hearts for community development. Onye Nonifo Onye Nwero, Onye Neku, Unine Maras, High Chief, Christian Obinna Nganga. The ability one of Engede, Onya Boye Chiru, the one of Enugu State, Nine. Also an accident to see great leaders gather in your palace to honor you. It's because of what you do to humanity. We cannot thank you enough because you have made our job so easy. You have made our job so easy. You are a rich man, and we want to promote people like you. That's why we've chosen to honor you as our grand patron. We are chosen to say thank you, sir. Our widow's might. Our widow's might. We can the soup. I am present. If you buy a double four, buy and the voice of the people is the voice of God. No radio broadcast. I will be on live no Urban FM by 2 p.m. tomorrow. I will talk about your magnanimity. I will talk about the need for people like you to come to support their communities so that there will be rapid development in our area. So many issues, but all we make example for now. Now we are building with you in the drawing board to speed up development, security of our area. I will say may God continue to bless you. Your generation is blessed. Your future generation is blessed. Thank you and God bless. Thank you, sir. And you are one of your now, she the father chief. As an hour, the door, I'm going to match Hawa. As over at the Takwalo, I'm out with the weather. Or fake heads. I come out to meet them. Like the Takwali name, I need that who come back. Autonomous community. She will phone you and who and they did it. Or because not they make me or because not they magic. Mono no yet. The songs I don't know. I still have the government telling you with them at the beginning. It's a government here. I cannot make them out of it. The one going to government they will show you. Yeah, you may well good. Okay, Ganyaka can make a phone.
mana ihe ga-enyere anyị aka anyị mechichi ihe anyị mekọbụ udo tụkwara anaghị ego biko n'aka mana ndebe anyị na-enwe mbunye aka n'elu ndị onye na-akachi ndo dịrị nwatakịrị mụrụ nwa gị o nwere iji mekwa ya n'ịchọndo ị nwere ike emeghị ọnụ chọndo mana ọ bụrụ gị kwere n'ọma na-ekpeghe igwe enwe ya bụ ya gịrị enwe enwe the cabinet members now all the PGs and Secretary General. Cabinet members now are grouping and there's a decade. Both the President General, both serving and retired. Secretary General, both serving and retired. After my family who's on my God. But to go to the Jensen. Or to go to the Jensen. Well, that is why I got the about people. Also, you began she never went in all on Abuta or Abuta and she. Well, over in our good. And everyone who will get room to the man. She may take and multiply your 100-fold. Who knows you don't want or who knows you get down and I come on. My father, who will